Ndewonu ndị be anyị, anyị ga-eli nri mama put taa. Mụ na di m na ụmụaka m maka gịnị akwụwasịchala ihe anyị ji esi nri ekwu nri enyere anyị signal anụrụkpọ anụ wọ so n'ụzọ ụtụtụ ka fama kpa anyị bido kụwaba ihe anyị ji esi nri kichin anyị niile nkụwa asị na for good ka echenji enyi tinye nke ọfụ nsị a na-enyezikwa signal fasị ha na fa gbakwa di m nsị di m eziokwu ọsị ha echezokwe nya kịta anyị na-eje ngote nri mama put unu n'anya unu soro anyị gaa unu fụ na ọ bụ so ụmụ nwoke na-esi nri na mba United Kingdom. Agụụ na-agụ ụmụaka ọkwa agụụ na-agụ unu chọkwa mama put ngwanụnụ ka anyị gaa mama put. Anyị agabago mama put. O nwere mama put dị iche iche unu ga-afụ na ọ bụ ụmụ nwoke na-esi nri n'etu nka ọ na-esikwa nri dị mma ọ bụ nwoke na-esi ifuru ya ọ na-esi ma anụ ewu goat ma chicken ifuru ebe ọ na-esi ifuru nwoke na-esi wow ọ na-esikwa ezigbo nri nwoke na-esi oke nwa ka ebe ị na-ejezi anyị na-achọ mama put anyị ga-egote uche unu dịkwa ya maka ka anyị nenekwe nke ka anyị nene nri ọ na-esi unu n'anya unu fụ nwoke na-esi ọ na-akwarịga ebe ọ na-esi ka anyị nene ego one ọ na-eli ọ na-ele nke large 10 pound wow nke dịkwa mma nke dị ezigbo mma ọ bụ nwoke na-esi ịbụrụ nwoke na-esi na-iri ebe nke ọzọkwa ọ bụkwa nwoke na-esikwa nke ịrụrụ ebe ọ na-esi nke anyị abịalutego na mama put na-anya na-enye buns nke bụ maịmaị na ji nke bụ akara na maịmaị nekwe maịmaị ebe a nke bụ meat pie ọ makwa eme o ka anyị ga-ababanụ ka anyị je gote na-emaịmanye ebe nke bụ akara nke ọzọ bụ agidi white agidi nke ọzọ bụ ji eghere eghe nke bụ buns na kpọf babanụ ka anyị je gote gabagodi o nwere plantain o nwere anụ na-aganụ o nwekwa fried rice na-emanye nke bụ fried rice ihe dịkwa mma kedu ihe unu chọ nke bụ gizzard ifuru ya o nwere nri nke bụ gịnị good nekwa akwụkwọ nri nke bụ ofe akwụkwọ nri eri ka ịkọ nke bụ shaki ya bụ ire nekwa ofe egusi dị ebe chicken ka ihe anyị ga-egote dadi si ka egotelie nri ke nke unu chọ papa uche buns ebe ebuzi azụ nnukwu azụ nke bụ toki hello ya papa nnukwu ịchọ buns ọkụ ya chicken ịma mma buns papa buns nke they want it 6 let me see how much 2 for 1 pound okay 6 yes warm it
O chọọ iwọmụla anyịnya. Iwọmụla anyịnya. Anyị ga-eri. Anyị ga-eri. Wow! Ọ mara mma. Ihe a na-eshi amaka. Ihe a na-eshi amaka. Yes, please. We want fufu. Fufu. We want fufu and egusi soup. 15. Okay, fufu and soup, 15 pounds. Yes, this. Can you mix it? Yes, mix it. This is vegetable and okra. Yeah, vegetable and okra and small stew. Yeah, please. Okra. Nke bụ okra. Ọ na-ekute okra dị mma, di m na like okra. Ọ nọkwala anọ. Yeah, beef. Yes. Beef? Yes, that one is good. Yeah. Okay, Chaki is okay. Chaki. Whoa, nice one. Yes, so good. Yeah, yes, too. Good one. Anyị ga-eri. Hey. Nice. Ọ na-awọmụla anyị nri. Ọ na-awọmụ ya. Hey. Anyị ga-eri. Ọ na-adị mma ịnọkọta irie ihe ozugbo. Ka anyị testikwuo ihe ndị na-amam ndị ọ bụ ndị ọcha na-esi nri ndị Igbo. Ndị ọcha na-esi nri ndị Igbo. Ọ bụ nke bụ fried rice fashion, nke bụ jollof. Ihe a anyị na-esichekwa ya na be anyị nọ na kichin anyị. Kichin anyị kụwara akụwa. A na-alụ ọrụ na kichin anyị. Mommy, rice with corn here. Ihe asị ọka kwụọ ọka. Rice with ọka na shrimp. Ya na ọka na shrimp. Mommy, I want jollof rice. I know. Anyị ga-ana mana ka ọ na-awọmụla anyị nri. Anyị luo ka anyị ghara ịwọmụbazi ya. Olili anyị ọnụ na-ere anyị gote kanda ukwu efi, gote beef. Anyị gote beef, ịrọ beef ebe. Na beef ebe nke bụ kanda, ịrọ kanda. Nke bụ okra na vegetable, nke bụ egusi. Stew. Nke bụ porridge, nke bụ beans. It will mainly rice and beans. Now stew. Mama put. Here is very real mama put. That is. My money eshili na take away. Eshigi na take away. A na-arapụzila anyị nri. A na-arapụla anyị nri. Nke bụ ngwongwo na azụ. Ofu ogbe azụ. See, look at here. Anyị ka ọ na-arapụ. Hey. Go. Thank you. Ngwa, bịanụ ka anyị egochego. Bazia. Ụlọ afụgozi ka anyị si gote nri. Ka anyị bịa nabazia n'o. Ndị be anyị ụlọ afụgo ka anyị si jee nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ ka ọ dị mgbe ọzọ. Nke a bụ emergency nri. Ndeewo ka emesịa.